Ụmụnze mụzọ kenekwa mụ na ebe nọ nene na ya sị m udo dịlo onye ọbụla ebe nọ na-enweta vidiyo anụ nkịta biko na so nwanne anyị nwoke bụ gọvanọ anyị papa ọzọnna bụ prọfesọ Chukwuma Soludo ọlụwatu egwu one of Anambra steeti onye nwa bụ O1 na Anambra steeti ọ bịagwara unveil status Chinua Achebe na Anambra steeti. A lot of people na celebrate nyabe ihe ịmago na-asị na ezigbo ihe na ndị nna anyị ochie anụnwa ndị bụ legend in the English language na-ekwesị mere ihe tụrụ ụwa anya na-ekwesị imego a na-ahụ nọ ha ka ọ bụkwa na ihe na-aga aga. Mana most people na post that video amaro much about Chinua Achebe, so I can pụta ka m were ohere a wee kọwara Igbo wee share unu this video ka unu wee ghọta gịnị onye bụ Chinua Achebe, gịnị na gịnị ka o menwu, gịnị na gịnị o menwu, kedu ihe ma eji wee mara ya tata. Ya bụ ihe bụ ihe anyị achọ ka anyị tonye uche na so biko nenenu this video ka ọ dị. Today, the commission this is not just another statue. It's a big message. It's a symbol of excellence. It's a symbol of authenticity. It's a message, a lot of message embodied in this statue today. That the message will go around to all of us and we emulate the lives and message of Chinua Achebe, Professor, our own gift to the rest of the world. That's Ogidi's, Anambra's, and Africa's gift to the world. We'll celebrate you here at home today. To the glory of God, we commission this to the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Ngwa gee ntị ka m kọrọ maka Chinua Achebe. Ọ kpọbili afịa akpọbili ezigbo afịa bụ mechi ekporo ya n'isi bụ Chinuolumọgụ Chukwunuolumọgụ Achebe. Ngwa kpụta oche gị nso ọfụma, gbachanya data na fonu gị ama na ya like akọ agụ you know what's mpụmpụ. The son of headmaster amụ Chinua Achebe na 16th of November 1930. Onye Ogidi ka ọ bụ. Ogidi dị n'okpuru ọchịchị Idemili North Local Government Area na Anambra State. Amụrụ ya ka esi amụ ibie otu bụrụ mmadụ mesibe ihe ike. O jebe na Prestigious College Government College nke dị n'Ụmụahịa ka o jekpe onye akwụkwọ n'ụbụrụ ebe a ka ọ gụ kọleji. Ịma na ndị gụ kọleji mgbe ahụ isi ha na-apụkwa anwụrụ nke bụkwa eziokwu, ụbụrụ ha na-anọkọ ọkụ. Ka ọ gụchara na Government College Ụmụahịa o proceed to University College nke dị n'Ibadan, ihe a na-akpọzi ya kịta University of Ibadan. Ebe a ka o je gụọ English language or specialize in English language. Maka adị ama Chinua Achebe is a novelist, is a poet, is a critic. Ịma oyibo niile na asị ịma ihe o mean. Novelist bụ onye na-edete novel ọfụma na-ede na-atụpụ. Poet wụkwa ihe gbasakwa literature. Yes, ọ chọọ onwe ihe ọ fụrụ ọ dị philosophical o convert ya n'ụzọ ịma nsi ghọtachi ọfụma, mana ịgụ onye ghọta ya depụta ndị mmadụ agụ onye poet. Nwokwe critic yes mata bikwuru n'ọnụ gọọmenti mejọ ofesi gọọmenti. Enwe amadi ya maka adị ama ka ọ gụcha na that University of Ibadan ya University College Ibadan go English pụta. Onwe mgbe o ruziri tupu anụwa ọgụ Biafra obido dee ihe odide. Ọ kwadokwa Biafra ọfụma mgbe a na-anụ ọgụ nke wukwu eziokwu. Even after the Biafran war, ọ ka kwenyesiri ike na obodo ọbụla chọọ ka ha nọọrọ onwe ha kwesịrị ịnọọrọ onwe fa. Onye Chinua Achebe kwuru o bidozi edebe akwụkwọ ọ na-ewepụta nke o delu dị egwu. Ọ bụrụ ndị na-akụ egwu asị na selling album. Onye literature ihe a na-akpọ ya na literature magnum opus. Kwenụ ihe na-ekwu in Latin or a Latin phrase. Akwụkwọ na ide na literature gara afịa ka akala ọkụ nya mba ụwa niile mara maka akwụkwọ ahụ. Ihe a na-akpọ datin na literature magnum
MAGNUM magnum opus. So 1958 ka o depụtara magnum opus ya nnukwute akwụkwọ dị 1958 a na-akpọ Things Fall Apart. Yes, ịma maka Things Fall Apart. Ọ bụrụ na ego secondary school mgbe agụ secondary school ya ama Things Fall Apart. Mụnwa gụkwala ya. In Things Fall Apart o depictara the clash between traditional religion, traditional belief and the colonialism, British colonialism. Or if o depict ka ndị ọcha si wee bata ka abịa n'alụ akọrọ ihe niile ma issue of religion ihe dịgasị n'iche n'iche. Onye lead role na the thing bụ Okonkwo of Things Fall Apart. Emechara Peter Edochie art ya na film mgbe nwa. Yes, ọ akwụkwọ izizi ode gara afịa ka akara ọkụ wee sell up to 20 million copies. Ịma ihe mmadụ sell up to 20 million copies. Ọ dịghị izi ndị be anyị nọ. O degide akwụkwọ dechie many countries bido use the akwụkwọ in their educational curriculum nke okwu eziokwu nya in their secondary school or higher education or college etis wee ghọta ya onye ọ na-bido gowa akwụkwọ ahụ a translate due to na the demand from many countries. A translate akwụkwọ into 50 languages. Things Fall Apart by Chinua Achebe nke okwu eziokwu ka m na-agwa gị. Obodo ọhụrụ na-ego ndị Ghana, Goliath, Sierra Leone, many even Europeans a na-agụ ya na their higher schools. Nke okwu eziokwu ka m na-agwa gị. Yes, all the stroke that broke the camel's back. 1958 Things Fall Apart. Yes, ruo 1960 maka ịma na aweta ụta wisowe ji oru nwoke ọzọ de no longer at ease. 1960 ruo 1965 odekwa Arrow of God. O de many novels dị iche iche. O nwekwa nke o de 1987 Ant Hill of the Savannah. Ichete nke ahụ. O nwekwa nke o de maka ihe gbasara Biafra maka ngwa na ọ na-anụ ọkụ n'obi na 2012. There was a country. So nwe novel ọzọ ma Chinua Achebe dere maka nkwuwe novel niile o dere ebe a. Ịma na vidiyo ya nwa mmemme ya anọta aka ndị man like ya. So tinye m onu na comment section gwa m afa novel ọzọ Chinua Achebe dere. Yes, o nwere accident na 1990, severe accident affect spine ya. Spinal cord ya. So ọ dịzịa disfigured, o jizie wheelchair na-aga. Ọ dịghị easy ihe nwoke na-afụ erika. O mechezi locate ya maka before then ọ nọ na University of Nigeria Nsụka. Professor ka ọ wee ebe a 1976 ọ nọ University of Nigeria Nsụka, professor of English, mana mechezie mgbe abazi ebe na 1990 ngwara unu nwa accident locatezie to Boston, United States of America. Ruo ebe ahụ ọ rara ọkwa ahụ ọ na-esikwa ọnwụ wụkwa professor na 3 universities. Yes, Bard University, Brown University, wụkwa professor of English na University of Massachusetts. Yes, Massachusetts na Boston, United States of America. Akwụkwọ na ma kpọtara economy ọnụ awụọ m onye America. Ọ dịghị easy. Yes, nwa amadi agbara mbọ nke dị egwu. O nwerekwa ihe ọzọ ịrịba ama ọzọ mee. O nwere National Award Obasanjo nyere na 2004. Commander of Order of Federal Republic CFR mana o rejectịrị asị Obasanjo na onye ọkụ na-agbabịa na-achụ oke na abịa na steeti ewe Anambra asa 2004 na ngige na-achị mana ngige aṅụ mmiri tọnwa iko na a na-enwe wuruwuru olito ọkọtọ ọkụ n'ọnụ corruption, a lot of things na-aga na Nigeria mgbe na ya ma nara award 2004. Ọ gbara Obasanjo gharị, o nwekwara iwe nke dị egwu. O dere open letter. Chinua Achebe dere open letter. O ruo 2011, 6 years after, Jonathan chọkwa ka onye kwe the award Commander of Order of Federal Republic CFR nyanwa jụwakwa isi si Jonathan ihe na-ebe ka na-ebe na aka nwee corruption na Nigeria nọ ntiri ihe adị mma. Ọ dị egwu nwa amadi a kara aka ọ kara aka Chinua Achebe ana m ekenie ọ ga-adịrị gị na mma ebe ọ na ị nọ ka mkpụrụ obi gị jisi ike zuru ike na ndokwa. Ọ nwụrụ na March 12, 2013 and the government kwakwara ọfụma kwanyere egwu nke